sị na m ga-aṅụli ya iyi maka na m sị na nwa o bu n'afọ abụrọ nke m. Nwaanyị a m na-agwa unu maka ya, anụtalụ m ya wee bidoli ya afịa. Ọ na-ele ife nni, ghọtago, nya provision na ife nni o, everything dị na shop ya. Mana nyanwa na ya na-alụ ọlụ ụlọ, na ya na-amatize n'ụlọ, yọta na ọ sị m ọkwa na ya, mana mgbe ụfọdụ ya lụsị ọlụ ya esi elu gaba na shop nwunye ya lụọ n'onwe this particular guy ya na ya na-abọ na-anọ bụ n'ebe ya na ya na-abọ na-ama njakịrị, yọta kịta oge ọbụla ịbịafa na-eticha amụ, oge ọbụla ịbịafa na-eticha amụ. Olu one day ya wee jesie wee na-apụta wee fụ the guy ka ọ na-esusu nwunye ọnụ. Ka a na-elute nso n'afọ agbasago ya wee jụba nwunye si na o susuru ya ọnụ. Na nke afọ na ya fụsịrị ọfụma, ịghọta kịta na ya fụsịrị ọfụma, ya agbakwa nkịtị si eniwe ya wee sị nwunye na ọ ga-akwụsị afọ ife nri afọ ọ na-ele ka ọ chọọ afịa ọzọ, na ya chọrọ na etu nwoke esi elu ya nso dị nwezi ka o si wee dụ. Mgbe ọbụla fana abụọ na shop na-eticha amụ, isaide na nwunye nọ na shop ya, ọ na yanwa nọ na shop nwunye ya na-agwakwa nwunye jụọ, ịghọta kịta ọ sị m nne ya gbọrọ ife a ga-eme olukwe next time ya akwụdokwu ya again ka ọ na-esusukwe nwunye ọnụ. Nwunye si na just na ọnya susuri ọnụ na o nwere ife jikọfa na just egwu kafa na egwu, ịmagolo ude ife anwa n'ihe kwere ya wee kpọọ ndị be ha wee gwaba ndị be ha, gbasa ndị be ha kpọọ nwunye, gwaba nwunye jesie bata babali ya mba, si a ife enwere isi, si a casual friend nkewa ka o ji wee kpọba ndị be fa na ọ ga-atụ fa. Ọ sị m nne fada agbaweli esemokwu sesi okwu ka fa sesili okwu nka na abụ nwunye si na ọ dị ime ya wee si a na ya mọrọ ma nwa afọ bụ nke maka na ya amagolo na ọ bụrụ sọsọ ya na-eri enwe obodo ya wee si na ya chọrọzi ịghọta kịta na ya chọrọzi na ọ ga-anaba, maka na ịgwa anyị eziokwu na careful that guy na ya confront that guy na the guy ya ekwuru okwu ọtọ na ojewelu, ịghọtago na ọ bụ na o mere na ọ kala ikwu something. Ọ sị m ọkwa na ya wee yọọ nwunye n'elu ya na bọchị na ya ma nna ya chọrọ ka ya na ya na-abụ nwebe okwu dị ụtọ na ọ dị ime, ya wee wepụ okwu court ewelu wee kpebe George wee jụbịa wee si a kedu ife o ji wee sị na nwunye ya chọzi ya wee gwa George na gwụlụ na-abọ ka ya kwudogo onye na nwoke ọzọ ebe fa na-esusu ọnụ, sị na ọ bụrụ ọnụ ka fa na-esusu si jụọ ya. George wee jụba nwunye wee si ama ya na nwoke afọ osusuru ọnụ, nwunye si na ya na-abịa esusuru ọnụ na ọjọs na ya mara ife di ya na-akọ kwụlụ ọtọ ga agụgọ di ya. George wee na-asị ya kedu ife bụ the reason ọsọsọ na ịfụ fa na-abọ ka fa susuru ọnụ ịfụ fa ka fa melụ nke nwa ya wee sị na nwa o bu n'afọ abụrọ nke nwunye wee malite wee sị ya na fa bụ ndị omenala na na di ya dị eje ụka na di ya ga-eje ka ọ ṅụọ iyi na nwa ya bụ n'afọ abụrọ nke na ọ bụ na ọ nwụrụ iyi na nwa ya bụ n'afọ abụrọ nke n'ife ọbụla ọ chọrọ na ya ga-eme n'ife ọbụla ọ chọrọ na ya ga-eme na ọ chọọ fa na-aba aṅụọ mana nyanwa ga-ebu ụzọ ṅụọ maka na ọnyanwa na-accuse. George wee chịba ọchị wee chịsị ọchị wee sị nwoke ị ga-aṅụ n'iyi ya sị mba oke ka a ga-esi ṅụọ iyi na nwaanyị bụ nwa gị malụ onye tụbalịa ime. Nwunye wee sị na ọnyanwa bụ ihe na-accuse na ekwugo na ọnyanwa bụ ihe tụbalịa ime, ọ sị na ọ bụrụ ọnyanwa tụbalịa ime na ọnyanwa ga-aṅụ iyi. Ọ sị bụ nne akwachirikwe di ajụbịa ya wee chee ife a ga-eme na ya mụrụ ya wee sị George oke ya hapụzi afa ka fa ji chọbazi anya na omenala na ya lụọ sị na oyi na ya ga-aṅụ apụ ịghọtago mana ya agbago na ya ma ṅụọ iyi ya wee jesie wee bata wee chekịta ife nke a kedu ka a ga-esi wee jee ṅụọ iyi andị na ndị be nwaanyị nọ na kọtụ ịghọta kịta wee si esi jee ṅụọ iyi ya wee sị mba na ndị be anyị ada eme otu a na nwaanyị ga-aṅụ iyi nwa ya bụ n'afọ na ọ bụrụ nwoke ya wee nata wee tụtụkọ ngwongwo eje n'ụlọ nwanne nwoke ya na ha ya birigodo ebe afọ wee na-eche ife ya na nwaanyị a ga-eje na ya mara ife ya ga-eme ọ bụrụ gị ị ga-aṅụlụ nwaanyị iyi na nwa o bu n'afọ nọ nke gị ka ọ bụ na-enwe possibility na nwa o bu n'afọ nwere ike bụrụ nke mana o nwere nwoke ga-afụ nwaanyị ọ na-anụ na nwoke ọzọ ka fa na-esusu ọnụ gara ifili etu a si wee fil ọkwa ịghọtago ife ya mere ọjọkazi na ya suspect bara ya ọ bụrụ na ya fụrụ regardless na ụlọ na kọtụ ga aka gị ọkpa maka na enwere evidence mana ya ma ife a na-ekwu ya gbọrọ ife a ga-eme mana ọdụ unu ka ọnya jee ṅụọ iyi ka a si aṅụọ iyi na nwere ndị na-asị anya chela amụọ nwa ka o mee DNA ịghọta kịta ọ bụza na nwa abụrọ nke ka ọ naba mana ya chọrọ ka nwaanyị anọzi alụbie na bikos na ya na-aba ama mbinwuzi
na ọ bụzi isi kwuchie ma a ga-ebizi elu na nke nwanne ya nwoke until ọ mụọ nwa, and ndị a ga na-akatakwa for ha until ọ mụọ nwa. Nwaanyị ndị adụshọ na nwa o bu n'afọ abụrọ nke hai amarọ m ife m ga-ekwu mana nwoke ọbụla fụlụ, ma ọ bụrụ na ịfụlụ actually na nwunye gị na nwoke a na-esusu ọnụ, o nwere nwoke a ma suspect onwero mana isi nwoke ya jee ṅụọ iyi na nwa nwaanyị bụ n'afọ abụrọ nke I don't think na ọ dị right o. Mana inekwa enye anya n'ụdị ọzọ ọ nwaanyị amaala onye tụbara ya ime, akwa ịghọtago. Mana mgbe ụfọdụ ada amasịkwa ada amasị, maka na ọ bụrụ na ilili bọngị talie echi lie nwanne echi, ọ bụ na different men ịghọta. Kịta ka gị na fana abụọ na-eli nya bụ ibọngị, enwere possibility na ọ bụrụ nke izizi ga-atụba gị ime. Yes, it has been proven. Yes, ọ dị very possible because na ọ nwere ike ọ bụ na akwa drop be before i wee bịa kasị nya bụ ibọngị, then ka onye ọzọ na-esesi gị ibọngị na akwa drop, and ịmaala na nke anyụrụ ọfụ ga-adụ more active, o buru ụzọ gbala ọsọ ruo ebe afọ, ọ bụ ịghọta ebe m na-eje. Maka ya ị kwesịrị isi yes na ịdụshọ, les ma ịdụshọ na o nwere nwoke ọzọ until ịmagolo 2 to 3 weeks after. That is the only thing ị ga-agwa m kịta nkwelụ. Maka na ọ bụrụ na nwunye gị actually na ya na nwoke ni ya anọrọ, ọ gị nwatụrụ ime nwa afọ, ọ bụkwa anụ na ya na nwoke a nọrọ agbara onye tụrụ ime nwa afọ. Maka na ife na-akwụ na ife a bụ na ofu nwaanyị nwere ike ịmụ ejima nwoke na-abọ tụrụ ime, ịmara ịmụ ejima nwa na-abọ ọ bụrụ nwoke na-abọ tụrụ imefa. So ọ dị very possible, akwa ịghọtago. So enwere m ike isi gị jee ṅụọ iyi o, atraikwana ya na nwaanyị amaala onye tụbara ime, mana mgbe ụfọdụ fada amasị. Oh yes, mgbe ụfọdụ fada amasị. Ọ bụrụ na ị ga-enwe ndidi, nwee ndidi. Ọ bụrụ na amụọ nwa inene nwa, ọ bụrụ na nwa bụrụ nke gị, den ịmana na nwunye gị na-ekwu eziokwu, ọ bụkwa na nwa abụrọ nke gị, den ịma na-asị ka ọ na-asị. Mana unu eji n'ife nkwu wee jọji ghọta na daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.